Igbo ndị ọma ekele m unu. Aha m bụ Pastor Ferdinand Igwe Emenike. Ana m asị na ọ bụ na Jehova echego obodo n'efu ka onye nche na-eche. Ihe m na-agwa unu bụ na anyị ncha bụ ndị ibe anyị ncha bụ ndị obodo a bụ Naịjịrịa ga-akpachapụ anya n'ihi na ọ bụ Chineke bụ onye na-echekwata anyị. Obodo Naịjịrịa nke anyị nọ na ya na ọ na-aghasa n'ihi na ndị na-edu anyị ebudo anyị n'obi wee bata n'ọchịchị nke a na-achị anyị. Mana anyị na-asị na Chineke na-echekwa anyị ya dukwa na-eche anyị n'aha Jizọs. Mana anyị si ka anyị bịa kwuo n'ụtụtụ abụna anyị ga-agbakọ aka tinye ofu olu kpọkuo Chineke si ya bịa gbadata mere anyị amara n'ihi na obodo anyị anyị enweghị nchekọta ma otu, ma ndị na-ebu agha ma ndị uwe ojii a niile emebizigo obodo a mebiri n'ihi na ndị niile na-agbasa na-aga ozi ebe niile a na-aga ozi bribery and corruption nke ndị bekee kpọrọ bribery and corruption emebisiela obodo a. M na-asị anyị n'ụtụtụ a na n'ihi na ụmụ Chineke ekpere anyị bụ ihe Chineke ji elekọta dị ejikọta obodo a. Anyị na-asị anyị agaghị emechi ọnụ n'ikpe ekpere. Anyị ga-agakwa n'ihu na-asị Chineke lekwasị anya n'obodo nke anyị bụ Naịjịrịa, lekwasị anya n'ụmụnne anyị, lekwasị anya n'ụmụ anyị, lekwasị anya n'ụmụnne anyị, lekwasị anya n'obodo anyị ka anyị ghara ịgharịpụ n'ihi na okwukwe anyị na Chineke bụ ihe ka jide obodo a. Ana anyị kwenyere m na obodo a agaghị ịda n'obodo a n'ihi na Chineke ga-elekọta ha n'obodo a n'aha Jizọs. Anyị na-asị gị ka anyị kpee ekpere n'ụbọchị a n'ihi na ekpere anyị ga-agakwuru Chineke ga-aza ekpere obodo a ga-emecha dị mma n'ihi na nchekọta Jehova ga-adị ire n'obodo a n'aha Jizọs Kraịst onye nwe anyị.